Latest musician Ekpiri is here. Solidarity with the Chromatic and the Odogwu Solution Embassy. We are here with heart full of joy. Ihe niile ka ị na-eme, nwanne m. Okay. All right. No, mama. Men been the happy since daytime. Hello, n'ime ogbe. Double zero, mbọ sayo. Onye ọma mbụ n'obi, bịa n'obi anụrụ amara ụbọ. Ihe lele ho, ihe lele ho. He's multiple talented. Wọ́n sì ń bẹ̀rẹ̀ bẹ̀rẹ̀ kó lọ ní ma. Ìwọ ní ma ní ìwọ wà. Oh, hi. Mọ̀gbẹ́ ho. I'm hearing it. Eke mbeke, eke mbeke, eke mara ọsọlọkwa mmọnwụ. It's a spiritual. Ndị ụmụ ogbe. Ha na-atụ n'ọgwụ na ọmarị, ha na-atụ n'ọgwụ na ọmarị, ha na-atụ n'ọgwụ. Sorry. Arịwa asị eme gị nọ.